Bishop, good evening. You put pante he you should give you a gabi on your keeper here. Therefore, 21. yes, sir? 21. 21. Let him jam with me by this age. Mother letter lager. Huh? TJ phone, no, give a packet of phone, okay? I say, Mother Bossa. Mother Botra lager. You know, 21, etala mokumo crop hebo by this time. Elem baby drone Tawa here. Elem baby drone Tawa 19. What pack no proof phone? Well, little phone get low ta. Phone go ta. Elem baby drone 19 years. Get change amo at the same before 2 years. He change. That means before the rule 30 years, he get change him at trailer. He got him okay. In on 30 years, Tama. He change amo abo. Owo go le kwa. Oh, house rent alamo abo. Ebe na evu amu ebranga bia agbam say the night ibi 90 years tower. Yes, atanda te ho that ntiga he ta ko mere say here. Elenge no mote eta nwoke. Elenge no mote iji bido 90 years etama. I am talking to you, Gane lion na comment. Elenge no mote eta amu. No, sir. Onye wu no sir. Onye olenge no mota amu e bagi no Otele. Adwanga juga de lemanya here. La nya nwere opportunity ekwe ya kala screen here. Fafota nga ama ndoga juga samia. Elenge no mota eta amu. Ebibi. Ngunu bi onga omunne gi bi ko with mpage ko with Egraga biringa amu ga besha ataga amu. Ine kushino ku ike this girl. No, yes, sir. Boy ha no ekwu ka. Mi kwu hu ka na maka tin mkuro maka gị toka akwa m. Mkuro maka gị toka akwa m. Mkuro maka gị toka akwa m. Yes, sir. Ya du no wo ya da na ata amu. No. Elenge no mote ya. Ebibi we be ga ata ya amu. Onye kushiri gị elebe onye kushiri gị kpe shemie. Enyi m nwoke nọ. Ị marala ihe we enyi nwoke from 19 years. Chineke na m ime otu ihe ị ga-eji gbaghara m ihe niile mmekọtara tasịla n'ụwa. Gekwuru maka adị m fed foot ime ruo 30 years. Ma enwe otu naanị ị ga-eji gbaghara m. Kwuru maka sị adịgidere m fed foot ma wụọ graduate na university kwụọ 30 years before maybe the we nwanyị. Look at. You know, 19, Ebela 21. Within 2 years, Ibanwe nam, Gabanwe get house rent, Gabanwe go moto. Itenjela mo abong get a moto. We be interview to get it with you. We be interview balite volume phone ga. I mean we haka tige Ghana, fafuta Ghana ama balite volume give kusho ko ike. Abanite me. Tion of Madia. Asim na abanite me. We change la mo na. Itenjela ma kwa.
Gini with Husband. deal with husband. Gini wunye. Wife. Wunye wo wife. Delilah wunye wo wife. Ebe na efu amu. Wunye wo ya wo wife. Wunye wo ya wo life. Wife. Okroso na amu. Wunye wo ya wo wife. Ijumo ole ugbu a. Ijumo ole ugbu a. Emube nwa. Within 2 years, he changed Ramu abo. Then emube nwa otu na anaga. Bata ka ngelenga ana na atagi. Elenga ha na ataga gi here. Eh? Negi na naga ha na kwado ngola na ataga gi. Edi go se ga tamu lota. Apoya? No, our relationship. Egochala University. Huh? In a bear. And the man in a quest. Finance. I'm on finance. In 21 years, no final year. Let cost ego. Accounting. Get a accounting. They find here accounting. Weapon phone and screen record, you need to and screen record. What here? They find here accounting. Mpagana magodendo. My mom. Huh? My mom and my dad. Maga umwana. Yes. Maga umwana mgbe no 90 years. Immediately in was a maga umwana ga boy Otele. Iji Otele ginra sorry. Maga umwana bim ga were Otele ginra ndo. At 19 years, maga umwana bim bad bim maga ge were Otele. Nana sorry. Yes, le ma ya ba ile ga nya la conversation che mo wen e dre. Sorry, sir. Onya wo sorry sir. Hiti ke gbaga ga ebe ki shefuta na. Yes. Ele nu lo onye shefuta nga hiti gbaga ga like this. I want to be she put answer. Okay man ihe wala mere nga ga ba ni ha kwadum. Yes. Nga ni room e we interview. Yes. The phone again na ke block girl aso. The we na la wa bingo. Egbe na efu amu le ntachara na ka e gara ga ma bro ya ka kiji no 19 years to wasa chonwu. Uno ga church na akpu na ko tan una bo de te no de adidu unu na wo kara unu ta una bo Otele. Una bo Otele. Uno get una da bo Otele. Enye wu na amuma spiritual wife or spiritual husband. Ya was when ga ha ge bu amuma boru spiritual amu. They say that thing of mama mana mo ku go message na. In 90 years ko Otele ntakre mu anga. Tono. Am I here with Tony Chineke agbago ko this girl? Tele Rosanna. Le wanya na picture ahụ no dia nwa bingo. Delilah lele Ekwensü ma yishi na wall. Diaso. Tono, nronga ahụ tono. Tono aga de shimu hi.
Telero sana. Bia. Gene ko aji here no Otele mere ji no 19 years ago ba. Sa? Ana mani hi na-ekwu. Network ga dị mma. Your voice ana off ma. Use your Bluetooth. Hi. Ụmụ Christian mother ke juru na comment section nke nwe onye pe odi Otele nwata kere 90 years pa onye ma amụ jụjụrụ gị ihe ke onye ma amụ lere gị nọ kụpụta ga azụ Otele gị azụ onye kpọrọ gị ga med na-acha ese wụ tata na akwa gị nara ya die Chineke gbakwa gị ọkụ Prince Mike esi m dị useless maka m wepụrụ the girl autos Prince Mike autos moto ire ga-egbu okwe gị o ya akụgbu okwe gị Chineke egbu gị ma eji egbe kamera ebuto gị here that touch from you here. I'm sorry. I told that touch is from your teeth. I told that touch here. Yeah. Yes. Bomo. Okay, man, you have a get and you have called you Gani room a wedding interview. I'm sorry. Ndo. Genewan don't get like a baka come say. I came and you have a man get and you have guess I'm sorry, Ndo. I'm sorry, come with Namo Wea. Attack and Namu Draga Dascam Ndo. I keep again, come watch it. I'm sorry. It's fine. Yeah, Mammy water. Me get respect you Mugina, eh? I'm sorry. Well, did the Madam Naga Hontano no wa? Here, Chendana, who wish he? Mamma, I'm getting cool now. I'm the one you told me for now. And when I told you to here, drug out to get us some here. I'll come and hear what I'm back up and you have to call doom. You knew to Ngadi room away interview. Amana. Oh, yeah, not a be head. We're a phone to when I gave you to get lazo. Okay. The way a bear, I'm reflect. Okay. The way phone get no English no here. No English no eh? No English no my fire can out. The way phone na dia. Hell, look, Enja Didana, you are Okay. I told that touch in my from you here. Tanwa. I want don't come here and play with me. I'm block you here. I'll block you here. If you play with me now, I'm going to block you here. Nago jaba voice wage. Is it? Nago bara voice wage no wa. Bara friend. Nago bara voice wage wait to aka no ku. I want come here for. Nago bara betos motor akpoga betos voice wage mpaga obara ya. Bara Highlander. Nako ega nako bi. Were phone go. Pagebara Highlander. They parike betos, bianga biagam sem Pagebara Highlander. I told that touch from you. If you will not respect yourself, my block hockey here, put here. Let all the no cash our sharp no bianca bianerem. We pakananti you, we pakanishi. Mame water. Bianca bianerem, Abalena gaga agua. Palena gaga
abo bewa palm. Oh, the mad no na get my gym house and make exercise ija town work. Aha. Amo Izoba. It's all one ya. Izoba. She's a boy ya. Emehebo. Debi shina no yin. Owe. Gele ke na ho. Ewe mkidi store. Enwe no nya. Ewe mkidi store. Ushoku ike we pack no phone ga. Ewe mkidi store. We pack no phone, jide phone ga na ka jide otu a. Okay. Isa wo nya. Ewe mkidi store. Like a TV store. Like I sell kiddies, children. Hey, he could get okay, mega low, mega shooter. And you naga agua here. It's a regular magwana life from Gamno here, mega. Him could go when I'm kidding so, and mega short. I said, and mega short. And I go this last section of Meganga. Terabali Robole, Abali Ruga or Agua. Away be. I found that touch here, Lewamaya here, Lewamaya. Let us see Union Michael. Therefore, 27. My dad is late. Mige Weribo, eh? Mige Weribo, eh? Mige Weribo, eh? Makachine can make Kubioku Nishi. Mados Baroto here, Kubioku Nishi. Mpama wala. But mom did got America form wala. A form wala. Only can engage a rule now, Gulala Lagos. In a lower now, only Kayawan naked on another Johnson key here. But I got their form gram. We have from Ganas to English now. They yawn on the Baby Saloon, they're gonna Hanata. Yes. Hey, come that touch here. Sorry. No, you know, Mamma couldn't to SM1. Ini burun nade. Diabetes. Oh, donna. Oria. Mamre. Burun na. Na go kranka mo. Mba. On weekend, na family. Nego dendo. Yes, no dendo. Nego lo aridi gbe nna ga enwuro. Mba. Umu nego di ole. I did say. Gele ke gro na mahadum. Honors University. I will not ask all on nag. Gene ke gro na mahadum ge bia ga to mo university. Management. Ijeri awo. Mba o. Umunne ga di ole. I did say. E wono ya ara baga na family negi na nna ge. Mba. Uko te lo ga la ge mbo. Mba. Akwe woni hi mege konye ri awo, eh? Akwe woni hi mege abaga awa ka de di ri awo, eh? Maka Chineke na church ege ebe again. We who know ka wine na enwe ne polo, bia ga atikara ma ochi. Furala touch ndi nche hia, bia takoshigere be eze hia. Ije yi pant. Ana me yi pant.
Otele ogala gị. Mba. Iji anọ na nrọ gị tete n'ụra gị kpigi mmadụ ma gị. Mba o. Onye ara onyele gị ọsọ mbụ. Mba. Hey, Lanya. This is what I was. I have get out of this place. You can't choose. So you like Rena Gary church to church that you are pray for it. Or hitcher. It's catching on all on nigga and nugget or dear. Or hit way. Eh? Otana di make up no give you. Na di stick it. Did look otua. No nigga and nugget. Did look beautiful. Can't you be present here? Can make it a chineke goshie. Sorry, sir. Why in the environment teacher try here? Whatever environment maybe we have now prepare you when he send the request. If I naturally he got come down get out to here. He got to get here and I get me mistake now. Onye dibia who wish him or onye nche. Back before young one jazz no na akpọkpala kuku. Eh? SM nna go jazz okpala kuku no. Mba. E ma nri eshi. Ọfụma. Anaghị oshiri ike. Anaghị oshiri ike. Mbalanya after this life. Chọnye ọwụrụ FMC gbaruo nga nsị dọtọ m sị ha lege lab ara. Nsị. Mba wushi ọ dị fair. The fair. Tam you're the fair, which are not the fair. Nsị gị isi dọtọ ya lege lab ara m sị gị gịnị. Okay. No problem. Elege lab gịnị. Lab ara. Ma oshiri. Nipple ọka nọ gị n'ara. Ọfụma. Onye ogbi ọgbala gị enyi mbụ. Mba o. Ndị apams dị na-evu ozu agba egwu gị na ha agba akọla enyi. Mba. Do afọ ọrụ kọla with you. Enwere nwanne gị nwoke apịrị apị. Mba o. Na family unu nwere native doctor. Mba, e nwere native doctor. Ụmụ nwoke ole tarala gị? Anọ? Kpọma aha ha, ọ ya? Na gịnị mere? Echefuola m aha ha. Oke, ndị niile tachara gị echefula aha ha. Onwe onye taga gị ugbu a? Mba. Ị ji agba zanzam ma atama gị? Ọfụma. Ị ga-enyele ụdị mkpu ị na-eti? It's all gonna. Huh? A man need the possess. A man will a normal a possessed human being. A man say where it was. A man say the possess. A man it the possess. Do you know that? A man say a baby drink before I pay you. Na kid major. Yeah, I'm calling a wall. Get the he must see the possess. Take a bag of coma bingo.
Genotype okay? Delilah. They home came back second home. Genotype okay Chineke agbagoko. Hello, sir. Genotype okay? It's again. Asim genotype okay Chineke Genotype agbagoko. AA. Blood group okay? AA. O positive. You want your bed? How more Imo State? Ebe Imo. Around this dog. Ebe na around this dog. Ejeze 1. Boy your phone number. 081 34. So are you hearing me? Amana ewe number get drama my hair. Amana be ku wish. Boy your phone number one bingo ibraga drama my hearing you Chineke abo no one bingo. Okay. 091 632. Oh, usually from 081 Pana 091 because a woman ewe number. Okay, I'm a bago no. See, boy your number. Match me give the main number. A woman kin your number. A woman kin your number. 091 632 99916. No ngata kushigezo. Onye ogbe genyo ga ahu n'ọnụ Chineke agbaga ọkụ. Bon wega mutu. Ehihie ọma sa. Aha. Na mboge bịa nga. Ọ mbụ m. Gịnị mere gị n'anya? Enweghị mere m n'anya. Nye ka ilege kwede. La anyị ije lege kwede. Enweghị mere m n'anya o. Enweghị ihe mere gị n'anya. Mba. Anya gị ke mere kwede ka fuel gauge. Mba, enweghị mere m n'anya. Desikodi olu. Anya m pere mpe. Deji olu gị spirit mamara ma wa Bohia anya gị. Onye ka ilege m ka ilege comment. Enweghị m na-ele onwe m. Gbanyụọ dati na ọ na-record m nwere onye ji phone ọzọ. The thing na-eme echo. Gbanyụọ anything recording or phone ọzọ nọ dị ma wee mbutu gị here now. Sorry, enweghị na-record anything. Then gbanyụọ something making a noise dị ọ na-eme echo. Fan agbanyụọla m ya. Ka mbọ gị bịa nga. Yes sir. Okay man, ihe ọbụla mere ebe a na-abanye ihe akwụkwọ. Ama m. Ọ na-eme echo. Ọ ka na-eme eko? Ọ na-eme echo. Enweghị ihe dị on, agbanyụgo m fan. Ị nwere Bluetooth dị ya? No, nothing. Enweghị ihe n'ebe a. It's just my router and my power bank. Wepụ ya from that power bank, that is why. Okay. Ọ ka na-eme eko? Ewepụla m ya. Okay man, ihe ọbụla mere ebe a ga-aba n'ihu akwụkwọ dum. Ama m. Ọ ya, dewe phone n'ala ga-ebili ọtọ gị ele azụ. Okay sir. Tọnụ a. Were ntutu isi gị jifee n'ihu. Eleke yiri matrasị ndị Awụsa na-eji egbe ekpere.
Where could the reverse bia? Nelenga no more here. Sir? Bamro gelenge kusarage. Amamo. Abokalo chika kede. Bamro gelenge kusarage. Amamo. Emma. Adi mo bere mgba amanom. Maga kwa dị ndụ. Yes. Emege joy. Emege ilaru boy na phone after this live. Joy say Elena me kusara gị n'elu table mgbe amụrụ gị. Ihe m gwa gị na. Yes sir. Ọ nọrọ ọdọ. Were phone gị nọrọ ọdọ. Achọ m that touch from you here. No, not my church. Ise enwe ihe mere gị n'anya. Mba, enweghị mere m. Enwere ihe kwere n'ime anya. Yes, etim lash. Ekwere something n'ime anya gị mkpụrụ anya gị abụọ. Ọ bụ n'ime anya o. Akwere m lashes. Elola di. No, sir. Then ring ike gbakwado n'aka. All fancy ring. Enwere ring ọzọ n'ọdị a. Enweghị nọ m n'aka. Iwepụla ya. Let me tell you, if I post this video, if you come to me and ask me to remove this video online, wallahi, I will not remove it. People should get me. You are free to post. Okay. Also, Lubedi. Akwesi Lubedi. Mba, alụbeghị. Otele. Aha gị. Joy onye kwere. Joy onye ebe. I'm on Abia State, Oko Kitem. Ede afọ ole? 28. Joy, akwụkwọ ịba n'ihe ọbụla mere ebe a na-aba n'ihu akwụkwọ. Uche m dị ya, sir. M ga-adịrị ube nwe interview. Go ahead. Apara ọ dị na family unu? Mba, sir. Gịnị tara gị ike yala ara? Ọ te Chineke jike m. Ị mụọla nwa? No, sir. Anaghị osiri ike? Ara m dị normal. Anaghị o nwere nipụ? Yes, sir. Akwụkwọ o ji adọ gị? No, sir. Asị ma ọ dị gị? No, sir. Nne gị na nna gị ha dị ndụ? My dad is late, so mom nọ. Nna gị ọnwụọla? Yes, sir. Gịnị gburu nna gị? Just a brief sickness. Ele brief ọ? Afọ nọ na-ata ya, yes. Afọ nọ na-ata ya. Donna. Ọrịa afọ sokwuru ụwa dakwuru ụwa butere ọnwụ. Ọkara nka nwụọ? Ọ nọ 70 years old. Ọnwụ Bible na family. O nwere onye grupu nọ na family nna gị ma ọ bụ nne gị? No, sir. Pile ọ dị gị? No, sir. Pimple ọ gbala gị n'ihu Otele mbụ? No, sir. Ọnụ gị ọ na-eshi ushi? No, sir. Ma ahụ eze gị? Weta ya so? Ọ zụọle? Zụọle ohi mbụ? No, sir. Mmadụ ọlụgharịrị di? No, sir.
Abato your wall like you try ya work in who you need Otele before. No, sir. Dara hanyele go sombo. No, sir. Nke totala gembo. No, sir. Deri ono naro. No, sir. Igagidile no zombo ge da na la fenti. Ah, no, sir. Kebishina no yerai. Lagos State. Gene ke na aro. I'm a fashion designer. Ena kwa nke nwoke ko nke nwanyị. So, okay, wine. Panto so n'ihe na akwa. Ana m akwa nika. Ana m akwa pants. Ana m akwa nika. Ụmụ nwoke ole trala gị? Ha. Bishop. Abụọ. Kemgbe ị pụtara ụwa naanị ụmụ nwoke abụọ trala gị. Yes, sir. Aha ndị trala gị. Echetezi m aha ha. Ndị niile tacharala gị gị na ha separate enwe nke ichetara aha. Yes, sir. Otele abụọ tested na na-echeta aha. Ata gị ji aba mamịrị na bed ka ele ihe iji aba mamịrị. No, sir. Atagidere gị mbụ ahụ apụọ gị n'ike fu. No, sir. Achọm data ọchị mosquito. Achọm data ọchị otetara ahụ n'olu. Achọm data ọchị ostrich a. Nwaanyị a yiri ostrich gị bịa nga atakọchigere m eze. Achọm data ọchị hia. Buru olu tọ ka bịa nga bịa atakọchigere m eze. Olu m juru eju ebukwa m olu tọki o. Onye gwara gị solu gị juru eju Chineke agbaghị ọkụ ụtọ ị na-enweghị otu uru na-anọ gị n'ahụ. Onwe uru ị nwere n'ahụ ma na azụ ma na ihu ma na Otele. Gị bịa ga bịa gwa m solu gị juru eju. Bishop ejuru aga eluigwe. Dem you. Bata n'ime nke ahụ n'ọkpọ asacha m nka niile Chineke agbaghị ọkụ nwa n'nkọ. Bishop ihu m life. Ihe a phone ihu m life you bow. Yes. Chom that touch here. Chom that this here. Onye hụ gị life. Gị na onye hụ life. Ebe na-efu ama ituolu onye na-ata na. Gị na onye hụ life. Gị na-enweghị uru ka m na-ahụ gị life. Kaburu ahụ nnụnụ bịa ya bịara agwa m sị ịhụ gị life. Ịhụ gị life. Onye na-ahụ gị life. Egenye loading minute. Bishop anyị tobe m. Kemgbe pụtara onwe nyube mbụ. Mba. Iji nwa. Mba eji m nwa. A na-ata gị kemgbe pụtara onwe nyube mbụ. Yes, sir. Otele bọkịrịpụ. Na-anyụ anyụ. Genotype gị. AS. Blood group gị. O positive. Congrats. Call your phone number. 081 433 63214.